Akwụkwọ nke Job, isi nke 14. Nwoke a mụrụ site na nwanyị na-adịte aka ma jupụta na nsogbu. Ọ na-eto dịka iyi ma a na-ebipụ ya. Ọ na-apụkwa dịka onyinyo ma ọ naghị anọgide. Ma ị na-emeghe anya gị nye ya ma kpọbata m n'ikpe gị. Onye nwere ike iwepụta ihe dị ọcha site n'ihe ruru unyi? Ọ dịghị otu. Ọ bụ na ụbọchị ya abụghị nke akara aka. Ọnụọgụgụ ego ya dị n'aka gị. Iguzobewo oke ala ya, nke ọ na-apụghị ịgafe. Zere ya ka o wee nọgide ruo ụbọchị a chọrọ, dị ka ugo. N'ihi na e nwere olileanya maka osisi. Ọ bụrụ na ebepụ ya, na ọ ga-epulite ọzọ. Alaka ya agaghị akwụsị. Ọ bụrụgodu na mgbọrọgwụ ya ka nka n'ụwa, ogwe ya anwụọkwala n'ala. Ma site na mmiri na-ezipụ, ọ ga-epulite ma mịa mkpụrụ dịka osisi. Ma nwoke ahụ na-arịa ọrịa ma nwụọ, ebekwa ka ọ nọ. Dịka mmiri si n'oké osimiri gafee, na dịka ide mmiri si akpọnwụ ma kpọnkụ, otu ahụ ka mmadụ na-ehi ụra ma ọ naghị ebili, n'ihi na ọ gaghị eteta ọzọ, ma ọ gaghị ebili n'ụra ya ruo mgbe eluigwe agaghị adị ọzọ. Ọ bụrụ na ị ga-ezobe m n'ili ma zoo m, ruo mgbe iwe gị ga-agafe, ma nye m oge ma cheta m. Ọ bụrụ na mmadụ anwụọ, ọ ga-adị ndụ ọzọ? Ụbọchị niile nke oge m akara aka, m ga-echere ruo mgbe mgbanwe m ga-abịa. Ị ga-akpọ m ga-azakwa gị. Ị hụrụ ọrụ aka gị n'anya, ma ugbu a ị kpọrọ m nzọụkwụ m n'ala. Ewepụkwala m mmehie m. A na-emechi ajọ omume m dịka a ga-asị na ọ dị mkpa. Ị na-agbakwunyekwa ihe ọjọọ m, dịkwa ka ugwu nke dara ada, dịkwa ka ụlọ elu a na-ewepụ n'ọnọdụ ya. Dịka mmiri si etipịa nkume mgbe ị na-ewepụta ihe ndị na-eto eto na aja nke ala, otu ahụ ka a na-ebibi olileanya mmadụ. Ị na-egbochi ya mgbe niile ka o wee gafee. Ọ na-agbanwe ihu ya mgbe ị chụpụrụ ya. Ọ maghị ma ụmụ ya ga-abụ ndị na-asọpụrụ. Ọ ghọtaghị ma ha ga-abụ ndị dị ala. Mana ọ bụrụhaala na anụ ahụ ya dị n'anụ ahụ ya, ọ na-eru uju, ma ogologo oge mkpụrụ obi ya dị n'ime ya, ọ na-eru uju.